Okay, gwanjama na gente ekene kwa munu. Even ji wee bịa taa na-enwe bụ ka anyị wee karịa maka this concept called scarcity and nwanne ya bụ abundance. Anyị wee sị na anyị achịkọtaba na abụọ ọnụ wee karịa maka scarcity mentality and abundance mentality. Wee nwezi ike ịgbalị ya were asụsụ anyị gbalịa anya n'ife o nyere na ka o si wee che. Ya bụ ife anyị bịalụ tata, ya bụ nkụzi nke m bịa n'ụbọchị tata. Unu elozikwana na m kwuru na ana m eyuzu asụsụ Igbo ndị Anambra steeti, Oyi local government area, wee si Nteje Abọgụ. Ya bụ na onye Nteje ka m bụ, wee na-edebe ya n'asụsụ Nteje nke dolu m anya. Ma natara ndị mmadụ permission ịsụ asụsụ be anyị. Naanị ife anyị bịalụ bụ ka anyị na-agbakọ, na-achịkọ, na-agbakọ, na-eneba anya, na-atọsa okwu ụfọdụ nwee ike inyere anyị aka ma anyị na-aga n'ụlọ akwụkwọ. Nke taa wee bụrụ scarcity mentality and abundance mentality. Ọ na-adị mma ka anyị malụ maka ya. Anyị wee na-akọsị gịnị? Kedu ihe bụ scarcity mentality and abundance mentality? The concepts of scarcity mentality and abundance mentality reflect differently in different ways of thinking about resources, opportunities, and life in general. Ya na ihe abagi ya n'ime. Mbọsị gara aga anyị hụ maka negative mentality, kwuo maka positive mentality. Taa na-enwe abụ abundance mentality na scarcity mentality. Ife o jide mkpa na anyị ya na-ekwu maka ụdị ife enwe n'ife gbasara akwụkwọ ka anyị wee na-aghọta ebe nsogbu na-esi oge ụfọdụ, ka anyị wee nwee ike ịga na-aghọta ebe ilo na-esi oge ụfọdụ, ka anyị nwekwa ike ịga na-aghọta ife kpatalụ na mmadụ ya anọkọta ya na nwanne ya na-enwe nsogbu, ya na nne ya na-enwe nsogbu, ya na nna ya na-enwe nsogbu, ya na nwanne ya na-enwe nsogbu, ya na ikwu na ibe ya na-enwe nsogbu, ya na ndị bebe ya na-enwe nsogbu. O nwere ife kpatara ya. Ife a kpatara ya ka anyị na-adị na-agbapịa wee bụrụ gịnị? Scarcity mentality and abundance mentality. Kedu ife bụ scarcity mentality ndị be anyị? Scarcity mentality kedu ife ọ bụ? Ọ ife anyị kwesịrị ineba anya nebegbu anya ọfụma maka na aghọtasịa o wee daba. Ọ bụ na aghọtasịrọ na ọ ya adabarọ. Ilo julu n'ebe niile. Of course, anyị bụ human beings. We will always have problems here and there. We will always have challenges. We will always have people who betrayed us. And we will always have people we betrayed. Ọ ya nwelele ndị mere anyị ife dị njọ, nwere ndị anyị mere ife dị njọ. Mana ọ dị mma ka anyị na-aghọta mentality onye ji aga. Mbọsị gara aga ka m si wee kwu na anyị karịrị maka negative mentality. Onye ya bụ ngị na ya nọrọ ife ọbụla imere, ọ ya afụlili ife kpatara o ya eji si na ọ dịrọ mma. Onye ya bụ ngị na ya nọrọ ife ọbụla imere, ọ ya afụlili ebe ọ ya alụta aka wee sị na ọ bụrụ ya ka imere. Imesigodili ya ife ọma, ọ ya afụ ebe ọ ya esi wee jide gị sị na nke imere na ọ bụrụ ya. Ife ọma niile imere ọ rapụrụ ya kọba maka nke ị na-emetere ọfụma. Ọ jọgburu onwe ya. Mana ife na-ebute ya bụ negative mentality. Nwekwara onye ya bụ imejigodo ajọ ife, ọ ya agbakwa gị n'imere ajọ ife, mana o jiri wee gbu gị. O jiri ya gwa gị ebe chi gị lụrụ gị ọkụ. O jiri ya wee kọba gị, kọsaba gị, were gị na-akụ asịrị na-aga maka na ọ chọpụta na mmadụ ịbụ ka ọ bụ, na mmadụ na-eme mistake. O wee bụ na onye nke ahụ na-ada na nke positive mentality. Ife anyị bịazi ka scarcity mentality. Kedu ife bụ scarcity na ọ dịrọ? Kedu ife kpatara ya eji na-be anya? Scarcity mentality refers to mindset that believes resources are limited. Mmadụ nwere scarcity mentality mgbe ọbụla na-adị na-eche na onyinye nke ya enwere ebe ọ ya eduga ya, na akwa nke enunwe oyi na o nwere ebe ọ ya eduga ya, na ife niile dị na bịa na o zuruli ya.
Individuals with this mindset often feel that there isn't enough to go around, whether it is money, time, opportunities, or evil. Evil ya, scarcity mentality. Nke o nwere ezurulu ya, nke o nwere ejuru ya afọ, nke ọ bụla o nwere, ọ na-avụ ya na nwanne ya nke ọzọ nwere karịa. Nke ọ bụla o nwere, ọ na-avụ ya na nwanne ya nke ọzọ nwere karịa. Ọ bụrụ ego ka ị nyere ya, ego abụ ezurulu ya, sị gị mba na ego abụ ezurulu ya, na nke ị nyere onye nke ọzọ dị ka nke ya. Ọ bụrụ ebe a na-alụ ọrụ, onyinye ndị ọzọ nwere, ọ na-ejiliba anya. Ọ bịa na ọchịchị ya, ọ na-achịkwa bụrụ onye isi na nke ya, mana ọ na-ejili nke gị anya, rekrutu ndị mmadụ ga na-eme nke gị atak maka na o zurulu ya. Agba egwu, ọ makwala egwu agba ahụ, mana egwu nke gị ọ na-ejili nke gị anya. Ọ bụrụ mmiri ka a na-aṅụ, kọpụ nke iji wee ṅụ mmiri abụrụ ya eluigwe, nke ya bụrụ ya ọkụ mmụọ, even mgbe nke ya matakwala nke gị. Ejebe obodo oyibo, ebute moto nke ya na-ematakwala nke gị, ma na-arụ avọrọ ya, ife o nwere ejuru ya avọ. Ọ na-agakwa n'iru na nke ya mana ọ chọrọ ka akwatuo gị, ka ị nọrọ na ebe na-ekwesịrị. Onye bụ scarcity mentality. Ọ dịrị enough, onyinye nke ya bụrụ ya nọ nke onye ọzọ, competition all over. Ya ka o jide mma ka anyị mara ya, maka na mmụ ife niile so n'ebe anyị na-ata ahụhụ ya taa, nyekpata anụ na ilo juru everywhere. Nyakpata bụ na udo adịrọ, nyakpata bụ na nke ọbụla ịkọwasị ọdịrị nwanne gị, ọ bụrụ ebe abịa na-akọ ka ọ na-ene anya na ị nwere di, ofu ilu ya na di gị maka ele di ya. Ị nụrụ nwaanyị, ofu ilu ya na nwaanyị gị maka ele nwaanyị ya. Ife ọbụla ị mere onye nwere scarcity mentality, ofu ilu na-echitili echiti. Even mgbe nke ya nwe ya akakwa nke gị mma, mana obi ya bụragolo mindset ya ka a na-akpọ scarcity mentality, na o zuru ya avọ. Kedu ihe eji mara scarcity mentality? Fear and anxiety. A constant worry about losing what one has or not getting enough. Fear and anxiety. Ebe ọbụla ọ na-egwujuru ya abọ, ebe ọbụla ọ na-egwu na-atụ ya, n'ebe ọbụla ọ na o juru ya abọ bụ ebe abụ anọ. Ọ bụrụ na klaasị ka anọ, nnede ọ ya na-efe ilu ka ọ bụrụ ya enwe ndị ọzọ ya enwe, so ọ nọrọ bụrụ egwu abụ wee na-aga n'ụwa. Ndị be anyị ọ na-emebi n'ibe ya ka a na-akpọ scarcity mentality. Ife ọ na-ebute ya bụ fear and anxiety, egwu ebe ọ na-ekwesịrị ịdị, onye bụ eburu ya. Competitive behavior, viewing others as rivals rather than collaborators, leading to a me versus them mentality. You see, if you're na class, nwata akwụkwọ nwere scarcity mentality, ife niile bụ competition. Maakị nke ọ nwetara ejuru ya avọ, skọ nke e nyere ya ejuru ya avọ. Ikwu okwu na klaasị, ito onye as a teacher, o jukwuru ya avọ, mana ito nwata akwụkwọ ọzọ, iwe ewovi ya, o jivele nwata akwụkwọ avọ anya. Ife niile bụ competition. Ọ bụrụ nwatakịrị ịkpọta azụsịa, gị na-emebe competition. Nwatakịrị nye na nne ya na-eme competition, na-evrazia na nsogbu. Nya ka a na-akpọ scarcity mentality. Ụmụnne ya niile, ndị enyi ya niile, mgbe ọbụla a nọ na azọ onye kasị. Ife a na-akpọ ya bụ gịnị? Scarcity mentality. Short-term focus. Prioritizing immediate gains over long-term goals due to a fear of losing opportunities. Yes. Nke na-enwe scarcity mentality mekọọ ife ọ na-achọ bụ ka elisie, weta ka elisie nke taa na-enwe. Onye eluterokwa echi. Scarcity mentality, onye bitray gị, olozo na-enwekwara ike arọgazite, ọ daba gị n'aka ọzọ. Scarcity mentality, ife ọbụla nke na-akpali onye ọzọ kpasawa ya onye ọzọ, maka na nke niile ọ nọlụ gị, ọ nọ n'otu nke gị, ka anyị wee n'otu, otu nke otu A, otu B, otu nke niile ọ nọ bụ nke gị abụ, o juru ya abụ, ọ na-amaghalị, na-asịghalị, onwe ife ka a nụta na nke ọkọọla otu nke nwe. Maka gịnị? Na onwe short-term goal, short-term thinking. Ife a na-akpọ weta ka elisie, oloterozi na n'ọkwa na ife
ka onye si wee lụọ na ya taa ka mmiri zobezie ka onye si wee chekwaba ya. Short term focus, ọ jọgburu onwe ya. Limiting beliefs. Scarcity mentality, believing that one's potential and resources are capped, which can hinder personal and professional growth. You see, o nwere anyị ife ọ bụ maka onwe ya, ofu ilu na ya ejerazi further studies, ofu ilu na ejerazi wee mụ ife ọzọ, ọ ya bụ ma ọ wee tinye n'ife ọ na-alụ, na ife ọbụla dị available ezuruli ya. O nwere that belief ọ dị ya n'arụ. Belief ahụ o nwere ọ dị ya n'arụ, ọ na-emezi ya, ọ na-eme ya fet na ya na ndị ụmụaka ibe ya na-egwu egwu. Ọ bụla okenye ọ na-eme ya fet na ndị niile nọ n'akụkụ na ya na ba na-adịrọ na mma. Ọ bụkwala onye nọ n'ọlụ, ibi ndị ọnọ na nnukwu ọlụ, mana ofe ilu na ọsọsọ ọlụ abụọ ọlụ niile, ọ ya gbasarazi aka ka ọ chọta co-workers, ka ọ chọta collaborators, ka ọ chọta ndị na ya na-anọ, maka na anyị nwere ike ọ bụrụ na ofu kọmpanị ka ọ nọ, enwere ike opportunity adapụta n'ije na kọmpanị ọzọ, mana ịvụrọzịa due to na nwere scarcity mentality, ọ sapụrụ aka ya. Opportunity ọbụla e nyere ya ọnọdụ na ya, and etu esi wee nọdụ na ya abụrụ etu kwesịrị. Ọ ya anọ na ya with fear, anxiety, ọ ya anọ na ya with competition, ọ ya anọ na ya with na ọsọsọ ebe enwe ka lozo na opportunity dị ebe ọzọ. Ọ ya anọkwu na ya mee gịnị, o nwere ka inside the box, ọ na-achere outside. Daka ya na-ekwu na scarcity mentality amagburu onwe na omume, ọ na-ebutere mmadụ oke iche echiche, ọ na-ebutere mmadụ oke ịnọ na-atụ egwu, ọ na-ebutere mmadụ oke ịnọ na-ekwo ekworo, ọ na-ebutere mmadụ oke ịnọ leweta ka elisie iwere opportunity dapụta gị taa, ịrapụzie opportunity anwa ị na-echere maka ife ọ ya enye gị echi. Mmadụ nyere gị aka tata, ozugbo o nyesịrị gị aka, ozugbo ahụ o nyesịrị gị aka, ịjụ gị ya, ịkọtaba gị ya, lozo na-enwekwala ike na ofu ebe ahụ ị nọkwa n'ihi n'idikwa onye abụọ ọzọ. Onye bụ scarcity mentality. Scarcity mentality weta ka elisie, ọ bụrụ ezigbo omume, ọ bụrụ ezigbo ibe, mana onye nwekwale na-ekwesị onye a ka ọ dịziri ijizi nwayọọ na-eme gịnị, na-enebata onwe ya anya. Onye bụ ka ọ dịrị ịnọnị wee na onwe ya ma na onwekwere scarcity mentality. Na ebe o nwere scarcity mentality, kedu ka a ya esi wee kwụọ nnukwu a, kedu ebe a ya eme? Scarcity mentality ọ na-emebi ibe n'otu ọbụla. Kedu onye nwere scarcity mentality, kedu ebe anya na ya na-aga? Mental health, increased stress, anxiety, and feelings of inadequacy. Abịa na relationship, onye na mmadụ a na-anọkọrọ, onye na mmadụ a na-atọkọrọ ya eselele. Either not the very jealous and envious of the person, na o nwekwuru onye trust maka gịnị? Scarcity mentality. Ị bịa na decision making, often results in poor decision making driven by fear rather than informed choices. Scarcity mentality. Ọ bụrụ elu ka a kpaa elu ọbụla akpala, ọ ya na-avụ ya n'ụdị na-ekwesịrị ọnụ, nke ya eme ka anyị nwere ụlọ ekpe elu ọkpaa n'ụdị na-ekwesịrịkwuru ka a kpaa. Ndị ụtụ ya niile mmụ akwụkwọ ya na ha na-emekọ, ọ na-esi ike ụtọ anwa agate aka. Ọ bụzikwala anyị nọ na marriage nsogbu dị, maka na mgbe ọbụla ofe iluru na comfortable n'ime onwe ya. Eko ji webe na scarcity mentality ajọka, maka na onye nwere ya na-efe ilu n'ụwa na ụwa tụrụ ya, na-efe ilu na ọ nwesịrị, na-efe ilu na o zuru ezu. Ihe akwụkwọ onye ọ masị ya mma o, mana mma ahụ ọ malụ ọ bụrụ ya asị ihe ọbụla. Ịfụkwa onye ahụ oyiri ezigbo akwa, mana ezigbo akwa ahụ oyi ọ na-afụrụ ya as anything good. So na scarcity mentality abụrụ ibe dị mma na society. Then, kedu example? A business that has resources instead of investing in growth. Yeah. Ife ya eji wee na-eme business ka ọ na-aga n'iru, eburu ya debe. An individual who avoids sharing knowledge or opportunity for fear of competition. O nwere ebe ọ maara ma ọ chọrọ ịkụziri ndị ọzọ. O nwere ebe ọ maara ma ọ chọrọ ịkụziri ndị ọzọ. Kedu ebe anyị nọ na isiokwu wee bụrụ na ebe anyị na-akụzi nke tata bụ gịnị? Maka
mentality a na-akpọ scarcity mentality. Onye nwere that mindset, onye na-approach life based on scarcity, onye na-anya na mmadụ ga na-akala ụka ebe ọbụla na-adapụta na ọ na-efe ilu na o zuru, ọ na-efe ilu na onyinye o zuru, onyinye ọbụla o nwere o zuru ya. Onye bụ ebe anyị na-akalịta wee na-asị na scarcity mentality is the kind of mentality na-ebute ilo, na-ebute ọgbaghara, na-ebute esemokwu, na-ebute ekworo na different kind of society. Ama m unu nwere ajụjụ maka ndị na-abara ya. So ọ bụrụ nwere ajụjụ, onye ọbụla nwere ọ bụrụ nwere ajụjụ nwere ike ịjụ. So any of you, do you have any question? Maka na scarcity mentality nwere ọ bụrụ obere ebe ọ na-emebi ezigbo ihe na society. Ọ na-emebi ezigbo ihe na society. Ife o ji emebi ezigbo ihe na society bụ na abụrụ m ebe esi wee kwụọ onye ụkwụwa. Ịfụrụ anụ onye nwere scarcity mentality nke na ya na-emekọ inwere ezigbo nsogbu, maka na o nwere mgbe obi ya adị ya ọcha, o nwere mgbe obi ya adị ya ụtọ, o nwere mgbe ọ ya adị happy, maka na o nwere mgbe ọ nabatara na onwe ya ejuru ya afọ. Mma niile ọ mara ọ che na onye ọzọ maka ili ya, ife niile ọ nwere ọ che na onye ọzọ nweka ili ya. Elu dị mma ọ ya akpa ọkpasị ọ che na onye ọzọ kpaka ili elu. Ka mmadụ ma nwere ajụjụ maka scarcity mentality. Regarding this topic, I want to ask someone that has scarcity mentality, how can you get rid of it? You see, that's a very important question actually. For me, ọ bụrụ na ị nwere scarcity mentality wee chọọ ịkwụsị ya, etu ya esikwụsị, first of all, nke nwere mmagodo na inwe that mentality, nke nwere ma na inwegodo that kind of danger in your own approach to life. Maka na asị na nsogbu amaghali na-enwego solution eji eji wee solve ya. So na onye nwere scarcity mentality bụ ife gara ya bụ ime gịnị? Ịnọzi wee nebeve ya anya, wọkụva na ya bụ ife, wee mara ka o ya esi wee nabata onwe ya. Ị ga-anabatagodo onwe gị, ma nabata onyinye nke chi gị nyere gị, nabata etu ụwa gị si wee dị, fụdo onwe gị n'anya, inesi arụ gị, appreciate godo onwe gị. Maka na scarcity mentality bụ na ọ dịrọ na ọ dịrọ enough. So na onye nwere scarcity mentality, ife ize ọ ya emegodo bụ gịnị? Ịdị sure na onwe ya juru ya, ịdị sure na ọwọtali na mma anwa na arụ ya anwa makwa na maka nke onye ọzọ si wee ma. Ịdị sure na ọwọtali na akwa anwa oyi bụ nke ọ chọrọ iyi, ekwesịrị onye na onye ọzọ ga na-azọ ma akwa nke oyi ma ọ dị mma ma ọ dịrọ mma, maka na onye bụ nke ọ chọrọ iyi. Na-elụsoro ụlọ ga-eto nke ịlụtara, ọ bara uru iziwela onye ọzọ anya, ọ bara uru isi kụwara mmadụ nsị, ọ bara uru isiwara mmadụ asịrị na-asịkpudo mmadụ asị, ọ bakwuru uru nnebọ gị maọbụ onye ngị na ya bi ijezi wee je bunyite ife ebe ọ na-emetọrọ mma na ife ọ na-emetọrọ ka ịgwa ndị ụwa na-enye mmadụ ụdị igwe ebe chi rụrụ ya ọkụ. That is scarcity mentality. Ọ na-adị very very dangerous. Ọ na-ejide society ya saa, ọ na-ejide nwanne ya saa, jide nwanna ya saa, jide ikwu ya saa, jide ibe ya saa. Ozugbo okwu abụ a na-ekwuga na ndị be anyị si na-eli na nna ọ na-ese, na-eli na nna ọ na-ese. Scarcity mentality is very dangerous. Maka nwere ka onye abụghị esi nabata onwe ya, nwere ka o si kwelu na nke ejuru ya aba. Ọ bụzie na ịnabata esi na scarcity mentality pụta, ịgazia na nwanne ya na-akpọ abundance mentality. Onye nwere ụdị omume enwe, ọ gwa na omume ka anyị na-ekwu ibe enwe, ibe anyị na-ekwu ibe enwe bụ omume ka ọ na-abụ abundance mentality. Onye filulu kedu ife ọ bụ n'ebe ya na-eke esi wee kpọkọwa ya. Abundance mentality, on the other hand, is the belief that there are ample resources and opportunities available. Those with this mindset view the world as full of possibilities. Abundance mentality. Na ọ bụrụ sọsọ na onye nke enwe nwere katama na ngị nwa ya enwekwu nke gị.
ka ị ga-esi wee nwee nke gị abụ bụ ụdị abụ onye ọbụla si enwe na nke gị abụ ị nwere na o juru gị afọ, ya bụ abundance mentality. And na site na nke gị abụ na inwe ike iji emete ife ụfọdụ ọnọdụ ka inye ma na abụja gba bọyị gbasịa bọyị iwee nye ofu onye 1 million nye onye nke ọzọ 1 million. Abundance mentality ya ewere that 1 million chọba opportunities, mana scarcity mentality ya asị gị na o zuru ya n'afọ niile nyata kedu ka o si bụ sọ 1 million, mana abundance mentality ya ejili ya tie aka n'obi gbaba mbọ malụ ka o esi wee nyere onwe ya aka wee gbaa mbọ gbasi mbọ ike na nke abụ were opportunity abụ gaba chọba onwe ya were ya wee nwee ike ịkọnet ndị ya nyekasịrị ya aka bụgodu tupu enye ya ego ahụ. Na onye nwere abundant mentality na-anabata ndị mmadụ. Onye nwere abundant mentality bụ gịnị? Na opportunity dị n'ife niile. Ọ bụgodu na ife adịrọ mma eme nke na-adịrọ mma, ọ na-eje abụ ife dị mma n'ebe ife na-adịrọ mmadụ. Kedu ife mmiri ba nke a? Kata ma ije bụrụ sọsọ na ebe abụ adịrọ mma, ọ chọọ ife ọ ya amụta na ya, chọọ ife ọ ya enweta na ya edozili ya ụbọchị. Onye nwere abundant mentality abụrụ onye nọ na-akụ asịrị na-achọ onye ọ ya asị na ọsịrị ya. Abundance mentality will also excuse you. Gị na ya mekọọ ife ọ ya na-excuse gị ma na human being nke bụ because no feel na ife nke ị na-emetọrọ na opportunity ka dị ihe eji wee metọkwa ya ọzọ. Kedu ife eji mara ndị nwere abundant mentality? Optimism and positivity. It's a general belief that good things can happen and that one can create opportunities. Correct. Abundance mentality na-eche echi na echi dị ime, echi ahụ dịkwa ime ya amụ ife dị mma. Abundance mentality ya asị gị na ife dị mma dị mma n'ebe ndị dị mma nọ. Just like positive mentality. Abundance mentality imejugodi ya ọmago na imejele nke iji wee bụrụ mmadụ, mana o jerezi judge ebe gị, condemn ebe gị, destroy ebe gị, document ebe gị ka o gosi ndị ụwa ụdị alụ ị na-eme. Abundance mentality enwere this kind of time. O nwere that kind of character and attitude. Abundance mentality will move on because n'ụwa bụ full of opportunities. Collaborative spirit. Viewing others as partners in success, fostering teamwork and mutual support. Abundant mentality jide ọ chọba onye nke ọzọ ya na ya yechi ya idea, ya yechi ya information ka ama ma from information ahụ ma nke ahụva nwere ma o nwere ike ịmụtara ezigbo ihe ọzọ. Collaboration. Long term vision. Onye nwere abundant mentality gị na ya mekọọ ife ọ ya abụkwa ihe ụfọdụ nọ na-adịrọ mma mana ọ ya na-edi ebe maka na echi dị ime, echi ka mma, o sita dịba mma ọ dịbara gboo. Focusing on sustainable growth and development rather than immediate rewards. Ọ bụrụ ife taa unu na-ata ahụhụ, eziokwu bụ na unu na-ata ahụhụ mana ọ na-enepụ anya na ahụhụ ahụ ife ọ ya amụta. Unu plan maka biznes ego akara bataba ọ jere kọba ọnụ, ọ jere chọba onye ahịa judge, ọ jere chọba onye ahịa amụ ikpe. Abundance mentality ya asị na echi ife dị n'echi ka. Growth mindset. Kedu ife ọzọ eji mara onye nwe abundance mentality? Growth mindset. Believing in the ability to learn and grow, which encourages taking risks and embracing challenges. Growth mentality. Onye nwere abundance mentality ife ọ na-enye ebe anya bụ na ọmụmụta ka ọ bịara ka ọ mụta n'aka gị wee binyezie n'onwe na ya maka na nwata ka ọ bụ na-awụ arụ n'avọ o wee madeli na-enyo ebe ka isi eme ebe ụfọdụ ọ nezie anya na-enyo etu isi ọ bụrụ gị bụ ọgụ ya ọ ya na-enyo ụdị karakta ị na-eme exhibit, ụdị mmadụ ịbụ, ka isi ahandụl ibe ma nsogbu dị, ka isi ahandụl ibe ma ọgbaju adọlụ, ka isi anabata ndị mmadụ and ọ ya na-ene anya na nke ọbụ ị na-eme na-adị mma maka gịnị ebe a ka o esi wee tinye na nke ya bụrụ n'uche ka o were etinye na nke ya maka na o tinye na nke ya o nyere ya aka, o tinye na nke ya ọ baara ya uru. Abundance mentality na-ene anya maka na ebe ọ bịara bụ ka ọ mụta wee tinye na nke ya wee nwee ike ịka na ọhịa ndị Igbo na-ekwu si na ife nna na-amụtala nwa bụ ka ọ kịa.
na nna a na-asịrọ ka ọ bụ tọbụlụ nna mmụgharịa niile na-anasị ya n'iyi, na nna na-amụta nwa ka nwa ya mee gịnị ka nwa ya kea. So abundance mentality na-eche maka ife ọya na-amụta wee tinyere na nke dị ya na-arụ wee nwee ike ịka onwe ya wee bunye ya onwe ya n'ebe ọ kwesịrị ịnọ, ya ka o ji wee bụ na ọmagburu onwe ya. Na abundant mentality na-eche ezigbo echiche. Abundant mentality na-emekọ ibe wite ndị mmadụ. Abundant mentality na-echere maka taa anyị ife ọbụla i mere ya ụdị ya debe na echi ka mma, instead of ịnọ ngị na-emekọsịa maọbụ ngị na-emesịa biznes ọ dọkụmentị ibe niile ngị na-eme, ma nke eti na vidio, ma nke eti na chaatị, ma nke eti na email, ma ọsịa ma ọsịrịa wee bere ya debe na-eche ikpe ọ na-amara ma ọ ya bịakwa ma ọ ya bịara ka o wee bụrụ wee si na enye na-eke ede. Abundant mentality a na-emere ụdị ahụ. Scarcity mentality na-eme ya. Abundant mentality na-eche na nke ịrụ ụka. Then onye nwezila abundant mentality kedu ife ọ na-eme? Mental well-being, increase resilience, lower stress level, and a more positive outlook of life. Onye ọbụla ịbụ nwere abundant mentality, mgbe ọbụla bụrụ ụdị mmadụ na-ada into high blood pressure, ọ na-adị relax, na-amụ, na-echeki na echi ka mma. Ọ pụta anya so larụgbuola onwe ya ụla without ichebe ajọ ibe ọ ya eme mmadụ maọbụ nke ọ ya eme onye na-emeri ya ibe. Ife ọzọ na-eme bụ na relationship, na onye nwere abundant mentality na-adị very strong, more supportive relationship based on trust and collaboration. Maka na onye nwere onwe ya ọya, o nwere onye ọbụla ekwesịrị ibute onwe ya, mana abundance mentality abụrụ gị na ya na-atọ ụtọ, ọ na-atụ egwu ibe nwe ya emeni. Abundant mentality is all about freedom. It's all about trust. It's all about honesty and sincerity with their life. Nke na ngị na ya nọlụ na-eme ka ọ onye nwe abundant mentality ka ngị na-enwe ike na-eme ka ibe ome gịnị ibe ọ na-echele bụ opportunity, ma scarcity mentality na-eche alụlụ a. Abundant mentality abụrụ ngị na na-eme ife dọkụmentị si enye maọbụ inye paswọọdụ gị, oje na paswọọdụ gị jee mawa sekriti idebesịrị ebe a ọ ya egosi ndị ụwa, ma ọ chọọ nke ọ ya akọpụrụ debe ka o wee megbue gị, ka o wee mesi gị ike. Abundant mentality ndị Facebook nọ letu anụnwa, ịchọgodo ya okwu ọ ya akpọ gị privately ka amalị ka esi wee collaborate ya, ka amalị ka esi wee nye mgbaghara, ka amalị ka esi wee dozi. Mana scarcity mentality, competition, ebutuo onye a, ọkwa ndị kwuru okwu si na onye bụrụ onwe ya bụrụ odogwu, onye bụrụ nwanne ya bụrụ odogwu. Innovative thinking, abundant mentality bụ ibe a na-eche bụ good ideas, creativity, ka esi wee mee ibe, ka esi wee bunite ụbọchị. O nwere ebe ibe ya na-eche ịga na antagonize mmadụ. Abundance mentality bụ maka echi, ibe ọya na ibe ya ewepụta ibe ọvụ, ibe ya ewepụta ibe dị mma, ibe ya ewepụta ibe obodo na-achọ, ibe ya ewepụta ọ bụla content creator, ọ nọba nnọọ na-create na-ewepụta good ideas in his content. Ọ bụla teacher, ibe ọya na-eche ebe bụ ụmụ akwụkwọ ma nkụzisiela ibe nkụzibe kedu ka o esinyere aka maba nụa dị, kedu ka esinyere aka maba bụsi bụrụ onye isi na company, kedu ka o esinyere aka ma ụwa gazite. Abundance mentality is all about cooperation. Ka anyị nwekọtara, ka anyị chịkọta ọnụ ụdị esi edebe aka etu a, n'ọkwa na anyụkọ mamịrị o wee gbaa ụfụfụ. Example, a leader who encourages team members to share ideas and collaborate on projects. Yes, onye bụ a leader wee nwee ndị ọnọ ndị nna ya n'aka, ibe ọha na-achọ ebe bụ onye ọbụla mgbe ọbụla ha na-enwe meeting ka onye ọbụla wepụta idea, ka idea abụbụlibe na-achịba, ka idea abụbụlibe baya na-anọ wee na-atụkọta ịlọ ọnụ ka community abụ wee na-aga n'ihu. An entrepreneur who invests in community initiative, believing that overall growth will benefit everyone involved. Abundant mentality bụgodila ebe ọ na-ele afịa na biznes ma ọ bụ obere biznes ma ọ bụ nnukwu biznes, ife ọ na-eche ebe bụ maka ife o ya egote ya eme ka that community wee nwee ike ịga na-adị oke, na-adị comfortable. Ya ka o ji wee magbuo onwe ya na abundance mentality bụ ife anyị kwesịrị ịga na embrace.
kedu ebe anyị karịrị taa na-enwe ebe anyị ebe anyị karịrị taa na anyị na-akụzi maka gịnị scarcity mentality and abundance mentality. Mbọsị gara aga anyị kụziri maka negative mentality and positive mentality. Negative mentality bụ onye ọbụla i mere ife ọsọ gị mebe ya mere ya emesi enye ọ ya abịa nọ ebe ọjọọ, ọ ya abụ ebe o yesigado gị aka. Ọsọ gị bụrụ ego gị niile nye ya ka ọ jebe abroad, olu abroad ọ bụ na ọ survive ọ ya ebule emu gị. Ọbụzie na ndị ya nọ abroad nwa onweze ka isi eme ọfụma ife iji eme ọfụma o bụrụ ọvụọ ebe ị na-adị emetara ọfụma wee kechie ya na nya kpatara iji eme etu ahụ wee na-eme mma, nya kpatara nya nwa jiri eme mma. Negative mentality. Mana positive mentality adịrị ụdị abụ opposite negative mentality. Ọ na-avụ ebe nnọọ na even though na-enwe ike ọ bụrụ o nwere ka ihe si gasị mana ọ ya were nwayọọ na-eche n'iru ụka. Etu a ka ọ dịkwa na scarcity mentality and abundance mentality. Mana ife dị iche na scarcity mentality na-efe ilu ọgwụ onye mara mma mana o belivre na ọmara mma ofe ilu na onye ọzọ maka ya. Ọgwụ onye yi akwa oyi masị ya mma mana ofe ilu na onye nke ọzọ na nke onye na-eyi ka nke ya mma. Ọgwụ onye nwere ezigbo onyinye o Chineke gozisie mana nke ebe jụrụ ya abụ ọ na-efe ilu na nke onye ọzọ na-eka mma. Scarcity mentality maka na ọ dịrị enough competition. Mana abundant mentality bụ gịnị? Na opportunity dị oge ọbụla, ọ bụrụ iwu na ọ bụ na ọ dịzi taa na ọ ya adịrị echi maka na nwere onye na ya na-compete. So itizie etu esi edebe ya n'oyibo ọsị gịnị na the contrast between scarcity mentality and abundance mentality highlights how beliefs about resources can shape behavior and outcomes. Yes. Ife onwunwe. While a scarcity mentality can lead to stress, mgbe ọbụla na-enye onwe gị nsogbu arụghị ya zuru ike. While scarcity mentality can lead to competition, mgbe ọbụla ọ ya nwerela onye ị na-ejili anya. Ọ nwere onye ọ na-adịghị ma ya nwụrụ ọ gị kele onye abụ. Ọ nwere onye ọ na-adịghị ma ya nwee nsogbu, kedu ife iji chọzie ka o nwee nsogbu ma gị nwere achọghị inwe nsogbu. Ọ nwere onye ọ na-adịghị ka mgbe ọbụla ka ọ na-avụ alịrị. Ife na-ebutekwanye bụ na nke nwa na ọ bụrụ mmụnwa ahụ enwere m scarcity mentality ma ọ bụ na m na-eche ụdị ebe ahụ. Ọ bụrụ na ị na-eche ụdị ebe ahụ ka ọ na-ajọrọ onye ọzọ njọ inwe scarcity mentality maka ihe esi wee sọlvụ ya nwere dị ọzọ na bụ mmalị na iwere ya na-ebezie onwe gị anya ọbịa mmalị ka esi na kontrol onwe gị. Scarcity mentality tend to miss opportunities. Maka na ụdị okwu o kwuru na ka isi wee merie nke ngị na ya mee na biznes ngị na ya mee nwee ike ya dị ya mezi ọzọ. Ngị na ya nwere scarcity mentality mesi ibi nwere ike ya lakiri ime ebe ọzọ. Onye ahụ like ọzọ unu mekọ biznes ọzọ. Maka gịnị? O nwere scarcity mentality, o nwere competitive mentality, o nwere jealousy, envy. Ọ dị very dishonest and then insincere. Maka gịnị? Ife na-ebutere ya nwere ebe ọzọ na-abụrụ na ọ na-efe ilu na nya nke ya abụrụ ya nke onye ọzọ oke ya ka nke ya ọ jọgburu onwe ebe anyị na-akọ ụlọ ibe. Transitioning from a scarcity mindset is an abundance mindset often involve intentional effort. Ọ ya na-agba mbọ. Self-reflection. Ọ ya na-eche kedu ebe o mere ya, kedu ebe ọ na-emetere ya ka ọ wee mere gaba n'ihu mere ife dị mma. Willingness to embrace new perspectives. Na ebe anụnwa bụ etu ka m si eme ibe enwe ka m si etu ọzọ mee ya. N'eziokwu na anyị dị mmadụ ịnọ na dis class na klaasị ma onye ọbụla nwere onyinye nke ya. Nke m dị iche, nke gị dị iche. Ya ka ndị Igbo si na o nwere ka mkpịsị aka ara na ama na-eji na awụcha ime. Onye ọbụla nwere onyinye nke ya. Aka nke nwere ife ọ na-eme, aka nke nwere ife ọ na-eme, aka nke a nwere ife ọ na-eme, nke a nwere ife ọ na-eme, nke a nwere ife ọ na-eme. Ya bụ abundance mentality. Believe na onye ọbụla nwere ka o si nọrọ ana onye ọbụla nwere ife chi enyere ya. Onye ọbụla nwere ife ọ bịa ịlụ n'ụwa. And ife ahụ ị bịa ịlụ n'ụwa ị na-arụ ya na-arụsi ya ike nọ nke chi gị kpọrọ gị ka ị bịa lụọ. Abundance mentality enwere ọnwegodo ekworo n'ime ọ chọpụta na onwere ka ekworo ọ gwaghị onwe ya okwu ya ka o ji okwu maka reflection. Abundance mentality a na-enyoro nke gị ofe ilu nọ nga inwe ebe a laptọpụ bụ nke gị ka ọ bụ ọ maka ka nye je chọọ nke ya
duto na ọfụ laptọpụ nke gị ọ gbaba mbọ chọọ ka ọ nweta nke ya ọ bụrụzi na ka ọ bịazịa ka nke pụrụ iwu nọ nke gị ahụ. Igbo ndị ọma na-ege ntị, anụ Igbo anyị na-agba galagalagalagalaga ọ yasasịla ayasa. Maka gịnị? Mentaliti niile anyị na-akali maka ya. Ọ mentaliti a na-akali ka nwanne ji egbu nwanne, scarcity mentality. O gbuo enyi ya, nye enyi ya poison, nye nwanne ya poison. Ụfọdụ na-enyekwu nne na nna ba poison, ọnkụl ba, niece ba, cousins ba, ma ụmụnne nwanne ya ma ụmụnne nwanne ya. Maka gịnị? Scarcity mentality. Ọ dị chọpụta onye ọbụla nwere ngịnị ya na-adị mma ka ị were nwayọọ gbaba ọsọ ndụ gị, maka nwere ka o yi esiga mma. Ọ bụrụ na ime ka onye ahụ amalị nna nwanne nwanna ikwu ibe nakwana ibe ị na-eme ibe bụ scarcity mentality ka ị nwere, na m gụtara ya n'akwụkwọ taa. Kedu ibe bụzi na mgbe ọbụla ị na-atakagharịsị onwe gị? Kedu ibe bụ na mgbe ọbụla nke ị nwere a na-ejuru gị arụ? Kedu ibe na ọbụla mgbe ọbụla ị ga-asị onye esi gị onye ejiri osi gị? Onye nyere gị aka eme nyetara gị aka, ibe ya ejikwa ya ọgụ bụ ụka asịrị. Onye mere gị mma emetara gị mma, ibe ya ejikwa ya ọgụ bụ ọka asịrị. Onye gosiri gị ezi emetarazie, ibe ya ejikwa ya ọgụ bụ ọka asịrị. Onye gosiri gị ụzọ emetarazie, ibe ya echigwa ya mma bụ ọka asịrị. Onye kpọpụtara gị n'ọkwa ịnọ wee tinye gị n'ezigbo ọkwa o metere, ibe ya ejikwa ya ọgụ bụ ime ka ụwa bụrụ ya wee. And that is because you are suffering from scarcity mentality. Emezina na scarcity mentality nwere ike isi na nne gị ma ọ na nna gị, o nwere ike si na ya uncle or niece, o nwere ike si na ya nephew or aunt, o nwere ike si na ya cousins, nwere ike si na onye ọbụla bụ onye enyi gị, nwere ike si na ngịnwa. Maka na ngịnwa na nwunye gị nwekwa ike nwee enye mana ịmara na ị nwere ya. Mana ife anyị na-akọwa tata bụ bụrụ klaasị nke anyị nọ ya tata bụ maka gịnị? Scarcity mentality. Ọ dị very dangerous. Ọ na-ebute oke ilo n'obodo, ọ na-ayasa society, ọ na-ejite ndị n'ọrụ onwe ya saa. Ife nji ekwu bụ na ọ dị mma ngịnwa as a student, ngịnwa as a businessman, a businesswoman, ngịnwa as a family member, ngịnwa as a friend, nyoke na onwe gị kedu scarcity nke iji aga, or scarcity mentality ka abundance mentality. Elozikwana na scarcity mentality bụ mgbe ọbụla na nke gị na-abụrụ ya ị na-ejiri onye ọzọ anya, na-ekwuru onye ọzọ ekwuru, akpọsasịa ibe etu nwe akpọsasịrị ibe, ndị mmadụ na-abịa egi ya ibe, ijibere anya na ndị mmadụ na-abịa egi ya ibe, mee ndị nke gị ka ndị mmadụ gobe alụ ụlọ, ijibere anya na ọlụtara ụlọ, ịchọzi ibe ya asị na ibe ọ na-eme na ọ na-eme ibe na-adịrị mma wee lụta ụlọ. Ọ bụdịala onye nyere gị aka ihe anabata aka o nyere gị, weziela asịrị wee yasawa ya tọkwa onye nyere gị aka. Mgbe abụọ ọ na-enyere gị aka ị na-amara na ọ na-eme ibe dị ma nnọọ ma na ọ na-emere ibe dị ma nnọọ. Mgbe abụọ ọ na-enyere gị aka ị na-eli ego ya, ọ na ị na-amarazi na ọ na-eli mpeli n'ebe dị etu a ma n'ebe dị etu a, ọ ka ịnasizili enyemaka ya, ifiluzie na ọka ịyasa anya, ifiluzie na ọka ịgba anya n'anwụ, ifiluzie na ọka esi ewe na nwaanyị ahụ a na-emere ibe dị ma nnọọ, nekwanụ nwaanyị ahụ a ka o si eme, nekwanụ nwoke enwe ka o si eme. Ịbụra na ndị ọbụla enwere nsogbu maka na ime gịnị? N'ihi nọ na ife a na-akpọ scarcity mentality. Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu. Unu elezikwana na anyị nọ na Instagram, anyị nọkwa na TikTok, anyị nọ na Facebook, anyị nọ na YouTube. Ya bụ na ọ bụrụ na ị chọrọ nkụzi anyị anụnwa ka ịghọtasị ebe anyị si ebido na tọpik anyị si aga, ọ ya amagbukwa onwe ya ma ọ bụ na ifoloba anyị n'ebe ọbụla anyị nọ na platfọm ọbụla anyị ji aga. Nke tata bụ scarcity mentality ka anyị kọwa. Igbo ndị ọma na-ege ntị, wee na-ayọ na ọ bụ na anyị mmalị ka anyị na-ejekwana mmalị ka anyị esi wee na-asa ọbịa, mmụọ nwee ike nwee ya, ngịwa nwee ike nwee ya, ọ bụ disease, ọ jọgburu onwe ya, this scarcity mentality. Ka anyị na-ekpe ekpere ka ọ bụrụ abundant mentality. Elozikwana to watch us, comment, share, and let every other person know that we are here explaining things in Igbo language. Thank you very much. Igbo ndị mmadụ na-ege ntị, ekenekwa m unu, ekenekwa m unu. Daalụkwanụ. Ka ọ dị nwere nwe ajụ about abundance mentality. Do you have any question? Yeah. So, do you think there are any disadvantage of having
abundance mentality? Abundance mentality ajụjụ ga-awe whether there's any disadvantage. At all, yeah. Of course, ife ọbụla dị n'ụwa maka anyị nọ n'ụwa ọkwa uche nka m na-ekwu na-asị na uche onye adịghị njọ ka nke gị wee dịrị gị mma. O nwere advantage inwe abundant mentality? I don't think na enwere much advantage. Ọ ka m mma mụnwa inwe abundant mentality than na nwee scarcity mentality. The reason is because even nwee ike ịbụ na disadvantage bụ mmadụ ịmanipulate gị maka na inwe abundance mentality. Onye nwee scarcity mentality abata na your life misuse this your abundance. Onye nwee, so ọ bụrụ na ị nwere the spirit, ọ bụrụ na ị nwere the mind iji wee coordinate onwe gị, ị nwee ike ilu akarịa. Because for example, na ị nwere something you shared with your brother, ife anụnwa na inyere ya nwanne gị, ife anụnwa ife gị bụ ife onye ọbụla, mana onye nwere scarcity mentality anyị na-echere etu ahụ, o nwere ka ọ pụta ọnụsịalị gị nke gị ọma feel ya, inyegodi ya, igbugodo onwe gị nye onye nwere scarcity mentality ọ dịrị enough. Mana onye nwere abundant mentality ya afụ ife ọma email, mana scarcity mentality ya na-afụ ife ọjọọ na ife ọma ị na-eme. Ma ọ bụ for example, ka m were onwe m for example, na m mere mmadụ ife ọma, ọ pụtazie o lisigokwa ife ọma abụ mmelie oge enyigisikwa from ife ọma abụ mmele, mana ọ pụtazie ọ nebe anya n'ebe mmụnwa bụ ime eze ahụ na-emetara mma, ọ nebe anya n'ebe ofe ilu na chi mụrụ ma ọkụ ma ọ bụrụ ndebe anya, ọ nebe anya n'ebe doma na m cheta ịkụgbada m n'ụwa ka o buru egosi ndị ụwa. Ivra na nya bụ ibe ejibụla scarcity mentality. Mana abundance mentality abụrụ ya, ọ ya atọ n'ikene, ọ ya atọ n'ime ka ị makwalụ na nya appreciate ife ọma email. So kedu advantage disadvantage na abundance? Afụkabara much disadvantage, mana ife ka m esi ya bụ nke a na-akpọ Bayesian negotiationist. But what do I mean by that? For example, n'ihi na-eme ya inwe ịbụ onye nwe abundant mentality and ndị surround ga-abụ scarcity mentality. That is why o ji adị mma n'ụwa ka anyị na-amaka na ndị na-anyị n'akụkụ mara the kind of friends anyị na-enwe, maka na the kind of friends anyị na-enwe kwa ndị oyibo si tell me with whom you go and I will tell you the kind of person you are. Nsogbu anyị na-enwe bụ the kind of people anyị nọ na-arụ. Ihe afụ mmadụ for example na ọ na Naijiria ọ na-ebe ka inyere aka ma ọ bụ na ọ na Naijiria na-achọ ka inyere aka ka ọ bịa obodo oyibo, at the end of the day mgbe abụọ bịara obodo oyibo ọ ya arapụzi ịgba mbọ ibe ya na-agba, onyebezie ụwa nke ị na-ebi, nyebezie etu isi ebi life, nyebezie nke ọ ya asị na esi, nyebezie nke so many things dolo anya na ọ bụrụ ife ọ kwesịrị ipe attention na onye pụtara na abroad pụta ofesi ya ụwa nke ya. So ifuga na ndị nwere scarcity mentality ọ bụ is a very dangerous thing in society. Mana ndị nwere abundance mentality enwere negative impact of it, I don't see much. Mana onye a kwesịrị ịbụ a strong personality, otherwise entitlement mentality so never bụ the problem of abundance mentality. Onye nyere aka o feel entitled na ya enyekwuli ya aka nye onyele gaba na-elezogo ka o si webi na na-elezogo mgbe unu na kondo unu na kondo a na-eche ka anya mgbe ọbụla akakwala ụlọ ụgwọ ụlọ isi at the end of the day mgbe nwoke mmadụ were nwa akwela ọnwa egwu ọkwa onye ọbụla chọtara ebe oyi, because that might be closer to the kind of disadvantage onye nwe abundance mentality ya bụ maka na ị nwere ike ị na-eme na ị na-enye aka ndị ị na-enyere aka relax ya depend bezie na gị, even though na ọ bụ na ị mesịrị ebe a na-ajụrazi ma ị nwere ego ma ị nwere, they just started to depend on you, and when they depend on you they tend to view it as an entitlement na ebe ị kwesịrị ime, even though na ị nwere okwe na ọ na-echọrọ inye aka. Ọ kwetu ka m esi kọwa ya, mana ndị ka m ghọta nwezi ike kọwazie ya na comment section ma ọ bụ na fa chọrọ ịkọwa etu a. Enwere another question? Okay, ekele m unu ngwa ka anyị jerezie ya etu a n'ụbọchị tata ka ọ dị, maka ndị be anyị sị na ka ọ dịbe adịbala ibe anyị ya eme itukwa n'ọzọ. Biko nebe onwe gị anya, ana m enebe onwe m anya everyday ibe ndị abụrụkwana ndụ nọ na mma ebiri anya life nke chi m kpọrọ m ka m bịa etu nnọ kịta o nwere ibe m na-abịa akụzi ebe a dịtọ na mmasịrị mba ihe mbere ebe ka nza aba nke m ndị be anyị na-akpọ ya eze aba ka nza aba nke m asị ma eze abụ
ka m zaa aba nke m as Dr. Emmanuel Nweke Okafor, and that is my own word. And ọgụ ụfọdụ ana m ekwu ya in my some of my post. Nwere mgbe m bịara ebe a n'ụdị na mụ bụ Jesus Christ. No. Ibe m bịara ka m put my own contribution to the world. O nwere nwerele ofu onye ya gasị ife m na-ekwu wee nwee ike inwe this kind of abundance mentality work towards it. Ụwa bụ onye bịa ọzụa nke ya, onye zụsi ọ na ekpochiri m ọnụ sị m shut up that I should not talk, or maybe that I should not talk because I'm not worthy, or maybe na m agha ekwuru okwu maka na mụ na-eme ole warawara agụghị ime njọ. Evrazia na-ebaga ugbo ndị ori. Ọ na m ekwesịrịzi ịbịakwu ka onye nkụzi maka na mụ na nwere njọ m na-eme. Njọ m na-eme bụ ebe a bụ nji wee bụrụ mmadụ. Njọ ndị nwa na-eme bụ nke iji bụrụ mmadụ. Enwere ike nke m na-eme abụrọ nke ị na-eme. Enwere ike nke ị na-eme abụrọ nke m na-eme. Ya ka o ji dị mma na abundance mentality will enable us to understand anyị wee ghọta na o nwere onye dị asọ. Ya ka ịnụ onye ya na-atọ ụtọ m na-ege na aja atọ m ụtọ sị na jee nke ka anụ mgbada jiri enwe ụlọ. Ọ bụrụ gị ya enwesị ibe niile, ya amasịkwuru ibe niile, mụ nwa ya amasịkwuru ibe niile. So na ebe anyị bịara taata anụ ka anyị achịkọtawa ya ọnụ maka abundance mentality, run away from scarcity mentality, and run away from someone with scarcity mentality. Ọ bụrụ na ị chọrọ n'ime gị ka o deliver, ọ bụrụ na o kwere deliver si na personality ya apụta, because at the end of the day you will come out crying. Mana anyway, ọlụ anyị bụ inyere onwe anyị aka. Thank you very much. Ka ọ dịkwanụ. Bye bye.